Chima owo nwe menyi onwu gbakwa na gba egbe owo ya bịa para ọkụkọ ya gbalaga chai nsogbu wa onye makwa na mojebi owutela no showutela no mo shahu uwe jare owutela mo anwu mo bosi mo ego nyorere ma aka ma badidi la umu bosi be showutela na yo uwe jare showutela yo yenushi mala no mamuye Hafula no mindare ma onwu hafula mindare ma shirike onwa mama sonye ntai onwa mama sonye jego onwa moye jego onwa ebola umunde nda mama la kuola show onwa ejime onwa nwekwa onye osonga ya nga manu ne bego nwura awu ko ne bego nwe yo onwe showutela mo amu besi muga onwe go nyore ma okukweku aka mababi lapu ume moibe showutela na nyo tonku wejare showutela mo onwa anga ya joyo showutela na yo showuku wejare Ashim no aramu mune mebe mana kwao Anwe meni shindike Onwe rukwa ne ruare kwa mao Showutela yo Ishi chanu ova narakwano Nde ngulo haramao Chohu kongwe jime Waka mama wale me Ahu mune jime Otana mire bela kwa show kongwe jime Kwe mezuru lagi ke Onwe kutola mupeze Onwe meni shinike show Onwe jibu Chikari wawe furani onwu Onwule Onwe chai Ahu ijebu Onwe ruwe bola no wamu Ugochi yere mwamle Mwamle Mwahumeja Karama Anime Eleno bamja Uya oso Onwe jibita Owutela mo Omuwane muna Onwe gonyore ma Nono nyore ma Ekweku aka ya babi Ana yoro yaro nyaro Umu yutebe Showutela na yo Showuku weshario Showutela yo Onwa boyi gbararimbo Antonu marekuo Omene jimo Mane mayarima Lela wana la kuola Onwe jebuo Onwe jebuo Showutela yo Papa Benedito suji lele to suji Onwe jinebuo Onwe jimarama Showutela yo Onwe bola papa mo Onya mama la kuola Onwe jime Owutela nyo Adona tu so suji Otanya mine be mana Onwe jibu Owutela yo Reverend Father Ngozie Otanya mine be la kwa Onwe Orukwa na America Owutela yo Ajuma chiusu nemle Hamblu Onwe mene kuola Orukwa na America Onwe Showutela yo Keni neme Yana lolo ya Otanya mine be mana kwa Rosemary Onwe Alonu kwa na America Showutela yo Onwunde manu onwuga Onwe ponyo Onwunde manu onwuga Rikpo nyore ma Ekweku aka Chidekele kwa Wetola rikpo wike Umibe mebe Showutela na yo Showuku weshario Showutela yo Onwa bala no mo Onwa bala mo ho Onwu ye Arenu wa mugadogo Onwe menyile Akwanya ukwara nutae Agaya honu yechie Omushindike Unya rotaga huyechi Abodo bo sonyo dongaya
adọrọ n'eshio chọhụ arịkwa na mma owutela yo babara felu mmanụ fo onwe eme n'isi n'ike shọwụ ahịa nwoke afọ gara aga ya fụrụ anyị jema Natalie Pepe onwe eme ekele dịrị chụcha iyi ọwụshari owutela yo anwụ mụ baisi enwuga onwe ego onye ọrị mma ekpukwe ekpu aka mma babi lakpuo ụmụ baisi isi Chineke wetola ọrịa ahụ isi ike ka anyị na-anọgide ọnwụ ijabi ekpe ndị mọrọ ọnụ ma mgbe ikpechakwadịrị ga-adaba ọwụ gị lakpuru ọnwụ emenye chai ọnwụ imechuola anya obi ụkpana anyị zorola gị ike anyị makwa na onweghị onye ọnwụ sọ ka ya Chief Stephen Osita Osadebe Chief Dr. Oliver De Cook na Sonokeso ọgwụ ụmụnna anyị ndị larala o Aramanụ ọnwụ emenye emechuola anyị ike anwụ mụ baisi enwụla onwe ekwe onye ọrị mmada ekpukwe ekpu aka